Olha para ninguém ver. Giri bugi. Echem no bi kwesịrị ịdị gị mma n'ihi na di gị agara ije chọrọ ọrụ. Elotu obi ga-esi adị m mma na ọ gara ịchọta ọrụ. Ihe macha na ọ ga-apụ ikwe agwọ m. Chere, ọ ya ihe ikwebe ya. Ọ dịghị wa iso ha nkụbabiri ma onye dụwa. Firewood a stand, cold attach. Ọ n'ihi iji zipụ ya ko YouTube m n'abalị ka na ndị m na-alaba. Ịhụ na gị dị arụrụ ala. Ịdị ezigbo arụrụ ala. Bịa. Nemo ebe mune nwoke hubra ya huba cathedral so residence here edifice nye ihe ndị oyibo na-akpọ edifice ekpomende enwekwe ndị bingad ego ilala n'iyi nga narugba m na-eko so onwune m nọ ya. My brother he built. I have won him. Kanula. Bye. Senkorita nakwanga. Na ba hele muzi. Hey. Ya watu listen mo. Ebe ka ije. Enwuru kai. Iwu onye ara. Chiri. Ebe ka ishi. Iwu onye ka ị na-achọ. Ale ekwe m no gbata. Onye ka m wụ. Esimole itugo onye. Headmaster ndị ọdakpọ. Onye nkuzi baret. Ndị mmụọ fọrịkwa agụ. Egbelu gbagbukwala m go akparịkwala m etiga m nnego etiga m alili ebe eliri nnego etiga m nga ga-eli gị na nwa gị ugbu maka Chineke ga emege kpasa m aka ma ọjọọ ha m cross road question m nwere ezote tapụ go to ntị ka teliva ishi tapịa John the Baptist na akwụkwọ nsọ wara na-agbago mba aga m ebele m gị maka emepere m gị ụzọ gị bata ngwachi ilo onye nwunye nwanne m nwoke ala ndị ka ọ bịa na-amenye oge anyị nwere na-agba egwere otu nne eweliwa Isi adịghị mma. Ịmaghị ihe. Imere enu. Otikpo, ka ihe onye anyị nọ nga-eme. Ọ ga-abịa eweliwe ịma ọ bịara na-ekwu na ọ nwanne gị nwoke na o jikwere mee nke a mana otu o si dịrị ugbu a o doo m anya na onye anyị nwe otu o si wụrụ nwanne gị nwoke m oke ga-emego espai chilo ịhụrụ otu ụwa dị. Otikpo achọ m ịhụ onye nga achọ m iji anya ahụ onye ịhụrụ otu ụwa na-adị nne na nna anyị ahapụga mpa gị kama ọ ga-elegide anya dịka ụmụaka nwanne nwoke hapụrụla ya ala ewerela nye anyị ya gbawa ya ka nara anyị ya lee ihe nke nọ na mgbada ebe ihe niile wụ ala ihe niile ma ụlọ ọ na-ewerecha chụpụ anyị mụ na nwanne m nwoke anyị hichara ihe na flyover ihe na briji rentara imo ebela n'ugbo ahụ ụlọ nwanne m nwoke anọ m ebe na-ele gị ịnọ ga na-etikpọchi ụlọ nwanne m nwoke edifice edify so m agbaghị nkịtị ka ị gafere nga Otikpo ka onye ezigbo ihe bifo gị na-apụpịa bịa aka nri m onye m kụrụ ya mọchụwarị then m yuzu aka ebe bịa ị ga-eme isi n'ala bifo gị ruo mọchụwarị ele ka ịhụ chilo so wa go emi yo ku gina so isi afa ko na gezi hanlele obunago ya cousins hanlele give me hey try me ku kunda go itu wa pa mu go ta be se wan itu ma bia tu wari eri
Yes. Nonsense tra again. It shows up our haraga ukonya muya here. You know tell Shafala just no fair be with him chishigi. Oga. I will chishigi. Oga. Otu. Let you remember him number you. Oga. It shows on your habatanga. Oga here now. Oga, I think you better about who? You better about. Oga, don't believe that no one nigga. You get blame. No one never will you. Money you. Now, I'm going to come to Oga about all. Oga about all. Sọ́dọ̀ àmàkàyè ìṣọ́lẹ̀ báyìí àwọn ọmọdé àwọn fọlọ́wọ́n gé bí a ti ń gbọ́ ọ̀zọ́ àwọn fọlọ́wọ́n gé bí a ti ń gbọ́ ọ̀zọ́. Chukwu kere ụwa na-elekwa gị pụtakwa na njọ maka na ọjọ nwa ọkụkọ n'elu ụwa ya nwa ada nwa ọkụkọ n'onwe nke ya wee nwee nwa ọzọ pụtakwa na njọ nwa ọkụkọ n'onwe nke ya otu nshi nwoke iwe onye ọhụrụ ime onye nwụ ịmamụ ọmụwa onye a na-akpọ nwa fada the tax collector ya ọmụnwa ebe niile anya jim your tax paper ọ ginye m 4,000 naira ọ bụla mechi si ginye m 4,000 naira ọ ga-echi m your tax paper ọ gwara mechi nga afọ elele m anya ilege m iwewe gị m isi iwu nwa onye nwa fada iwu nwa fada yes igbo elu gbagbukwa ego mwa iwu nwa fada ma nwa onye ngwo iduga m na iwu nwa fada ma nwa onye ngwo ma capillary of my sonship ime onye mọ m nọ ị na-asara m nwa fada iwu onye tax collector ndị mbụ na tax nakwa ya na ala iligu egbe eluigwe gbagbukwa ego ta nnakwa ha tax ka hotel na ya hotel na bi ego ọnụ ịma capillary m ịbịara na m tax dem you agịdị m atago ọwụ dị mmadụ gụwụ ndị ọ ga-wote m chọrọ ịkọ ha ihe agịdị m abịa ote bịa kụọ ihe ma etefusi oge ọ m jọsụta mma ga aka ntị ote m kwụsị aga eze n'ọnụ kpọkọrọ ya ote dịka popcorn ote gaji oge eze n'ọnụ dem you nkata chọrọ onye ọzọ tagbuole m go agịdị m ata gị ụta ọnwụ na-egbu ọha ịmada egbu ọnwụ you just belittled me ya gị mee m ote ma wụrụ obere nwa gị lecha ma ụlọ mgbe m karị ndụ ka ihe a mere mgbe m na-anwụbeghị mmụọ mgbe m na-anwụbeghị ghost ya wụ ghost ka ihe a mere mma chukwu ihe m karị ime gị ele anụ ọhịa bịa rie agwọ ibe gị manwa gị anya ele ebe ọ nọ amụsụ mmụọ na mmanụ ebe ka gị onwe ọ bụrụ sọsọ ebe ka gị onwe ebe ka a ga-eli gị bịa na nata na gbuo onwe gị no bịa na nata ele ebe ị nọ agwọ chọrọ iri agwọ ibe mmadụ na-ama a guy and a guy cannot guy a gayoyo dem you gị lecha nwara ngụ bọyịrị ka m ribe nwa clever nwa ọhụrụ amụbere nya ahụ with fresh blood iche na ọbara m akpọkọrọla ya mama onye ewo bịa rie 4,000 ego na ịbịara na awa ego ndị YouTube gburu ala ili gị katapila na-enwedị breki kwari akwala m gọ ka ị bịakwara na tas ị ga-anụ n'ụkwụ abachi ọkwa ị ga-anụ na-acha ere dem you mafọ onye chịpụrụ m n'ezi otu isiri gbakwụsị m n'ezi otu ka eluigwe ga-esi agbachi gị ụzọ n'ezi ka ilecha otu onye n'ime ndị apọstụl ka ịgbachi m ụzọ n'ezi itere elecha aboki ọ mụ na gị na wikin ma ma mere gị ibi m ga-ebo gị baro ka a ga-eji otu dọgara gị ibi eji bara na-akwụghọ gị na-akpa ndị mmadụ na-elele go ịbịara lecha nwa ogbere ka m nụ rang bọyị na-amadụ njọ gị chepụta m n'ezi kpụta ama nga onye dị na m task n'elu ndị m ozi task ọla na m hụ dem ebe godu na nwunye na ele ka ị gara ọgbọ ebe kpa akwa a gwara anyị si adọtụ ngishi iwe nọrọ nga uyi akpụgbu oge n'abalị wu bekee so na intimate abalị kpọọ m mụ adịghị ọrụ mmara mere ike ma kpere gị ọkụ ị nọ ihe mkpughe bebiri ma ịdị gị gara hụ gị bara anyị niile uru ọ dị ka anụcha m ihe ikwu isi gịnị gị nwa
oyi tụwa m n'ime abalị mụ kpọọ gị adịghị o mere mụ nwachi aka nwunye akọ bụ ndụ mụ kpọọ gị n'ime abalị ka ị bịa mere m gịnị ị bịa kwere m ọkụ hey ịhụ na gị nwoke arụrụ ala juru gị n'isi arụrụ ala juru gị n'isi a enyewele m ga-enyowe enyoge m ga-enyoge amara m enyo adịghị ihe na-enyo na emeghị eji onye ike egwu nọ m n'obi emeghị ihe ị na-enyo na adịghị eji onye ike egwu nọ m n'obi ọ ga-aka ndị mma nọrọ nga onye adịgbu obi nga nwa m nwoke na-anọghị ya Chukwu kere ụwa na-elekwa gị pụtakwa na njọ maka na ọjọ nwa ọkụkọ n'elu ụwa ya nwa ada nwa ọkụkọ n'onwe nke ya wee nwee nwa ọzọ pụtakwa na njọ nwa ọkụkọ n'onwe nke ya wee nwee nwa ọzọ onye na-eme ihe ọjọọ kwụsị ya pụtakwa na njọ. Gịnị ka ị kwuru ime? Echebiri. Ebee ka ibu ọgbatumtum aga n'isi ụtụtụ a? Ọwụ maka ọgbatumtum a ka ikwu maka ya chụpụga di m. Ka ị nwee ike na-agbarawa ọgbatumtum m ji ego m goo. Bịa gbaa m ele. Chiaka. Lega ha ga-ekpo oke ya. Ele enyi ụnụ kwa ụbọchị kpa ntị kpa akalanya. Ọ gị na nwa nwoke anaghị egbu ọ ga-azụ mmụọ ile ihe mkpa gị ma ọgba tumtum ma di gị ammechi unu nye m sị m ewere gara nwa mkpa dị m ka iji bịa nga gbeliki ya fụrụ lekwa anya a sị m jụọ gị mgburu ji gị ọwụ naanị ji ị ga-egwucha gwuo onwe gị gwuokwanụ nwa gị nwoke n'otu na-ajụ mmigwu bịa buru bịakwa ki bịa buru gbaa meele ị na-agba ọgbata emelu mala lele ụwa akara aka ma enwe mficha mọlị Chukwu kere ụwa na-elekwa gị ezigbo iwe ka na-ewe gị mana kebe eziokwu kemgbe anyị ga-anọgide n'iro nakwa n'iwe n'ihi ihe mere o eziokwu na nna akọbụ ndụ o mere anyị ịwa o menyụrụ anyị anya mana akọbụ ndụ ka bụkwa nwanne anyị nwoke n'agaghị eji ihe nna ya metere kpọọ ya ọrụ biko ana m arịọ gị chọọ nnọọ ohere ọma site n'obi gị ịma Chineke gọziri m site na ngọzi Chineke gọziri m na-agọzikwa ndị ọzọ biko ji ụwa gbaghara nwanne gị akọbụ ndụ ịnụnụ dede nọnsọ ịgbalịala ikwulu okwu ka nwa amụ siri ike ọnụ mmiri okwu gobiri otu a na-atọ nwa rịrịrịrịrịrị ya bụ nwa afọ Igbo amụchiri ọma nwa afọ Igbo kwuo ụka gị ma na onye awụ nwa Igbo na-eji mmiri Igbo mụ ya jikwa na ọbara rị mma mụọ ya ote kpọọ gị n'ọkpọ kpọọ ọgọ ụdụsa akpụ jisiri gị oyi akpọkwa gị ọma iwu ngozi nyere ezinụlọ anyị ekele dịrị gị ude gị na-ede ka gị ụmụaka maka gị bịa ebe ụlọ anyị gị nweta aha gị si akwụ onye ọbụla ị gafere n'ụzọ otu aka akpọgị n'ọnụ saa na m kwụwa ka aha gị kwụwa ebe ma nwoke ma nwaanyị ma ewu ma ọkụkọ ma iji ma aṅa ma ntabi ma ndị ara odote gafe onye a na-eti nọsọ ude gị na-edesi ude ebube nwunye nwoke dewe iwu ude ebube deme ebe mmadụ kwesịrị ote amụọ mma na amụọ ya pụta ụwa ya pụtacha ụwa sam ụdị mmadụ pụta ụwa ya pụtafọ ọpụtacha ọgọdọ apụtacha kago nwa aka m ekele dịrị Chineke na ndụ maka Chukwu ihe niile ndị aka m bịara lerite anya ntị aka n'obi si mba ị kwesịrị ka enye gị akọledi onye m jiri bịaba si mba aga m adarịrị ka m na-aga abụọ ka anyị mee n'udo maka asị udo ka mma peace is pieces ọ ya udo ka mma
ka nkenekwa gị ọzọ maka na ọ bụghị onye ọbụla ga-abịa ije bịara gbalịala ije biko ihe ọbụla akọbụ ndụ chọrọ ma ihe nọ na friji ma ihe nọ n'ụlọ usekwu kichin ihe ọbụla ọ chọrọ iri ihe ọbụla ọ chọrọ ịṅụ biko nye ya ọ nwanne anyị ka ọ bụ n'ọwa mgbe ọbụla iji nọchaa chee lawa ime gịnị ịlawa ka m bịa gawa ọrụ n'ihi na oge m akụwala kwarapụ ije ụwa etekwa akọbụ ndị anyị ọfụma n'ogo ma mgbado anya n'ọrụ alụ ọma ya oge nwanne ije nne gị ije jụwa gị ọnụ ije mere gịnị ele m ga-emere gị ọ bụrụ na gị ụgbọ adede esi gị gaa na friji dede onye ọmịanọdụ ga-adede dede onye nụ mgbe ka ọ nọ gwa tupu ya akụlie gawa fisis wọk ya ka ọ sị gị baa gaa na friji ga-abụchite ihe ya adịghị ndị na-eke na-aṅa gị bie ndị ka na-ata ata gị bute ndị ka na-ebe nwere ihe a na-akpọ mmadụ akwa ahụ gawa akọwa akọ na uche akọwụ mmadụ mara ihe enwere ime onye awụrụ na iwe onye ma ihe otu dede m shinga na-ahapụ na awụrụ na iwe onye ma ihe na gị so ya just so ya zuzupụ eji mmi chekwe na anyị ọnwa dede ke m nwunne m otu nne Chineke goziri anyị ote were anyị ote kpụrụ otu ọbara kpọkọta anyị ka ọ nọrọ gị ụgbọ asị gị gaa na friji bikasị garị adịghị nọ ga-abụchite ihe merie akọ na uche ihe abụọ ihe nọ na friji and ị ga-ewere ire otu kpọchita ha ebe m hụrụ m nke m ga-eri shọvel nọ na friji eso mbuje nọ na friji eji emenụ ị ga-ewere otu m ga-eji akwụwa gị isi na ma ọ bụrụ na isi m ga-azụzukwa isi na ịbara dede gị na onye dede ọbara gị na onye nwere ike isi nga apụ na nke ga hapụ n'ọsọ nwa ụdị nwunye m na nke gị lechi ga-esi asị m si nga apụ n'ụlọ oke mụ na eke m onye nọdụ nke ụgba ya sị m na ya mee pisis n'onye anyị mee n'udo isi n'ọsọ nhanya gị na onye agakwala eme ihe biko ga butere m ihe ogene ọ na-abanyekwa Nebuka dị n'eze ịnwụ na slip m gem m fọ na ofu ya ba ọ bụrụ na Baka meri Arsenal a na-ego ya ada ndị nne nna ya da na-enye ha nri n'ọsọ ma gị wahụ Nebu nye gị ọsọ gawa onye adịsị ya ole ya dịsị azụ ya bekee chụpụ ndị nọ nga ọ gịnị gasị ọgana nlọd gem m fọrọla ofu mkpụrụ ka ọ baa ka Baka meri Arsenal ịwụla gị ha ịwụ m tipụ gbalaga bikos m ga-eti gị n'ụlọ nga ewere egbe gbajichicha akwụkwọ ka bụ ndị ịchịkọbụrụ ụkwụ ka onye shi sọnwụ ya yọ bịa ogene ọnwa gị na-akparị ọmụ gị kparị ga maka ego ịhụ bụ anya ego dị ha ụchọ gị akparị ga ogene ya nwa fada Baka ọ ga-emeri Arsenal ọgwara nọ ijikpọte m n'ụra nọọsụ ijikpọte m n'ụra na Baka ga-emeri Arsenal ọgwara nọ ijikpọte m nwa fada Baka ọ ga-emeri Arsenal na ya kọkwa n'ọsọ gị na bet akparị hey Baka merikwa Arsenal o hey Bịa, Chiaka! Echebiri ọ gịnị? Elekwere ihe nyere m. Ka ọ gbanye gịnị?
ọmụ a ka ilechara anya nye ji isi ji dị ndụ si mkpa ọ dị mkpa dịrị ndụ ọ mkpa nwụọ obi adịkwa gị mma echebiri ị gaghị enwe ezumike n'ụlọ a ruo mgbe ọbụla ịkpọlatara m di agụ gawa agaghị gị ị chọzi iri nri rie riju afọ ka iji wụrụ onye isi ezinụlọ lekwa isi iji riwe ihe nwụlawa isi ihe ị ga na-eri ya ruo mgbe ị kpọlatara m di m. bịa Chiaka gee m ntị ichete na ụmụ nwaanyị na-ege ego si were sie nri ya iri ime na anyị ga-eri ga-esi pararie were ezi isi ji dị ndụ nye m si m rie gee ntị ego m n'aka m ugbu a nye m ego m ego gị bịa ghọrọ m ya n'imi nyeghachi m ego m bịa ghọrọ m ya n'imi mụ bịa gụrụ ya n'imi gị nwa mabịara onye ngwo ana m egbu iwe ọkụ mgbesa gị iwe ị ga-agbọsọ n'ezinụlọ a ihe dị ihe a ego ga ahụ ọ ga-akpalebe m n'aka nye m isi iji si nta onye na-eme ihe ọjọọ kwụsị ya ọ gaghị agara gị nke ọma emelu mala Apa lagi nak apa sesama sana? Engkau ini ke Malaysia? Ini bukan tempat ini. Ini ada bukan tempat ini. Yang mana pampa? Ibrahim nula izomoshi. Gi wone pampa. Ele 4 million naira hamda wonga. Ewa pula shishi. Ewa pula. Wopte 4 million naira kamuna gi woni ngoku. It's 4 million naira. 4 million naira hamda wona ni mula. Aja kula majuju. Kam sagia. Bia ela hage akpogo ojono ka kpogo ijowa you can insult me where keep by me nyemu di mkpari obu nature no mula amana kwe hunu kibu moshi I can never take it wara na agbogo okay enwuru na ikwu okwu mụ na gị nwere okay mụ na gị nwere time mbịa ga ajaga sheze kemgbe m nọ n'ime ụlọ mụ na my brother nọ onwebeghị adọkọtara sị nwere ihe zuru ezu ya bụ nke ịbara gị bịa n'ọnụ gị imepe wine ị na-aṅụ mgbe ị gacha ibi ele ihe m na-ego 10 minutes 10 minutes m pụọ bata nga ma 4 million naira ha ahụrụ m ya ihe m na gị ga-eme gị bịa ga zuru 1,000 m nga 4 million gị zuo ya nwa obi na-ele m anya asa m ya nọkwa n'elu aṅụ mmanya ịnga mmanya ọgaranya 4 million na-abatara gị n'akpa na-ekwe gị bịa ga aṅụ mmanya ezigbo ka ị were mmanya nke dị chip ya nke ogbo a na-ere 5,000 naira ka ị bịa jos bịa ga were ya na tupu m ewere gị na-enye ndị eke ndị uwe ojii ndị polisi a na-ebu ụzọ gị eme ihe ncheka mma mmecha ihe ncheka mma mmụrụ ahụ were gị otu nyefe ndị polisi akọbọ na eme ga akọbọ ndụ nye m ego ahụ 1 nye m ego ahụ 2 nye m ego ahụ 3 nye m ego ọchị bia biko
Otikpo. Nke ebe anyị nọ mgbe 4 million shi nga agafere. Ma nwere 4 million bịa Ele ebe ị nọ mgbe 4 million enwere 4 million na ehuru shi nga agafere. Ihe ewuli iwe him chere jo. Kemgbe akpa bidoro nwe ụkwụ isi nga fepụ ma hapụ ịhụ ya. Ngwada eweli iwe. Otu m shi jụọ gị na hem chere jogo ewu. Ele onye shi nga buru 4 million naira edewere nga buru ya pụọ. Mana ihe na-ekwu na ihe o ji agbagwoju m anya wụ. Ọ na-akọ ị na-achịkọwara m na 4 million naira ị gwara nwanne gị nwoke na ibughachi na họrọ n'eburu azodo na ibughachighị ya. Mbọ ihe ọ pụtara ọ wụrụ na ibughachiri ya bụ ego ị ga-apụta na-achọkwa ya ego. Mba ya ikwu ka nwanne gị nwoke wayo. Chere ị na-abụra m mba. Mba ọwụ na-abagara gị mba ọwụ otu o shidiri m n'obi. Otu o shidiri gị n'obi nwee mie mere tupu m abaa n'ime ụlọ apụta 4 million ahụ i wetara ya. N'ụdị dị aṅazi. 4 million na-ekwu okwu gị nọrọ ga-ewetara m ọnụ. Ngwando. Onye nche security man jikabad na pistol even ekwentị ji na-ekwu okwu gị na-ekwu okwu. Akwa gwara nwanne gị nwoke bịa ya sị na-egbe ntị ụmụ ike ji mee mistake one day ngị na-eme ịdị mgbapụ gị isi but aga m anwa ya anwa. Ọ na egbe ntụpụtasị nye m. Ọ na-egbe ntụpụtasị nye m. Ma achọ m ka ihe a na-abịa dị ka akparịga m gị. Achọ m ka ọ dị ka akparịga nga ọkwa mmiri ka m na-awụ. Flower gee ntị m agwa gị nhuru tupu m aba n'ụlọ apụta hịa 4 million naira iwetala ya 4 million naira iwetala ya ị mara m onye obiọma aga m eri nanụ m ebe ịhụ na ya shize n'ime 4 million ahụ were 1.5 million dewere m 4.5 dewere m 3. Mba ihe m na-aga achọwụ mmadụ ibogide m ihe m na-eme. Agwara gị na ahụbe m ego gị nọ na ego m na-ahụbe gị bịa gị ji aka gị na-egburi ya. Ọka ịkọnyezie m ya n'ishe m ịpụtazi echi gị sị m na eji gị bịa 1.5 million na ego m na-ahụ nwee ihe mere 1.5 million m gwara gị rie erizili weghachitara m ego m. Ahụrụ m ego ahụta m ihe na-akọwa n'ihu ya. Ọga achọkwa m ka ọ dị ka bikọs ihe m gbaga na mmiri flawa ka m gbaga mmiri enweta anyị ga-echikwurugide ihe a na oge m ji agba flawa mmiri na ha gafere mgba gị ache na-ewu flawa achọ mmadụ ịbịa nsị na-akparịala m goo ka mmadụ apụsị na-akparịala m goo. Isi gị huru iburu mmiri ya na m ke gaghị ime mmiri isi gị ke ga n'ime mmiri ya na bọket a ga-awụ gị swimming pool ya n'isi ngwa nwa ya mba nwa ya na aga m akparị gị Otikpo nwa m aga m aga chọọ m ịkparị gị achọ m ịkparị gị gawa o nwa m gawa achọ m ịkparị gị nwa mmi achọ m ịkparị isi dị gị mma nwa mmi achọ m ịkparị gị ọga achọ m ịkparị gị ka mba ịsa pụta ego a ka m chọọ ya ọ otu m ga-esi wụọ ihe a ya dị ka ụga ndị mmiri ọ flawa ka m otu a ga-esi mee na m ya dị ka ụga ndị mmiri otu ọbụla isiri inweta ọkwa ya onye gwara nwanne ya nwoke ya na ego ahụ na o werele ya nye hụrụ ọbụla mgbe na-achọzi ego ahụ bịakwa nke ọzọ ama agba gị mmiri ka flawa nke ha ka nwa shọpụ ngwa gị mmiri bịa ga-etu ọbara ya. My father boy oya ka na-ekwu otu ọbụla isiri ịkpata ego tabaka. Ije ụwa a gwara gị bụrụ akpa ego ahụ bugara ịmara ndị bugara akpa ego buru ebugara ha. Onye gosi dị na asịrị m asị ka ọgịnị onye gosi dị na asịrị m asị ka ọgịnị nụ ama m onye ọnọrọbụ azụdobo nwoke a ada aka ya ata ọ ga-emerịrị ihe ọ bụla ọ ga-eme inweta ego ya. Ije ụwa nwanne mmadụ eweli iwe ana m ayọ gị n'aha Chineke kere m na ga-abụ eweli iwe mana ofu ihe m sị ma jụọ gị ewu ya wụrụ gị ọ ga-aka gị bụ ibute ego ndị politishan ndị oshi ndị omekome ndị bịa ndị kenye na-eme ihe eji echiri ndị Naijiria ike gị bute ego a gị biri ebe a ọ bụrụ ihe m chọrọ ịjụ gị ọ bụkwa ihe m chọrọ ịnụ n'ọnụ gị. Ije ụwa ọ bụrụ ihe m chọrọ ịnụ n'ọnụ gị a gwara gị buru ego ahụ bugara ndị bunyere gị mba anakwụrụ m akụkọ na ego mere ka ego mere ka mmemme nke ọzọ akọbụndụ
gwa m eziokwu atụkwala ashị gwa m eziokwu onwe ka isi ha akpa ego ahụ gwa m eziokwu atụkwala ashị gwa ya nke ọnụ Dede, enwere m ike bụrụ onye na-atụ asị, enwere m ike bụrụ onye na-ekwu oke okwu, enwere m ike bụrụ onye na-emegide mmadụ, ma ọkwa ịhụrụ ihe tụtụ ego, ihe iwe ihe mmadụ izu osi ọnụhọ m n'ime emetụbeghị m ya mgbe ka na-amụta ya na be gị kedu ka ọ ga-esite ya wụrụ mbịa ngabe ya wụrụ na aka m ga-ezu osi isi gịnị isi mọsụ gịnị chere ọ nọ n'ọbara m ka ọ nọ ịmara nke ite nwere ego oke ihe na-ekwuru ugbo a na ego a pụrụ nku wụọ ndị egbe wụọ ọkụkọ fepụ n'ụlọ a kemgbe mụ na nwanne m nwoke nọ enwebeghị ihe jụrụ iju ụwa ọ dị gị ka egwuregwu ka m na-egwakwu ya ana m agwa gị na ego a ọnọdụbara zodo butere ebe a bunye gị ofuo ịmara onye nwoke ahụ bụ imego tụkwasị obi niile nwere n'ebe ị nọ wụọ ya n'ala ka nwa gị nke bụ eziokwu onye oshi onye ashị wụkwana onye ashị ọgụmaji ego ahụ gabute ego ahụ ebe ị dọwara ya ije ụwa gịmaji ego ahụ ije ụwa ọkwenye gị okwu onye osi ụlọ maka nọ n'ụzọ ọma gị mara ebe ị goro ego ahụ ga-aga ụtọ ihe okwu ha chọrọ ịnụ ọ bụ ego kiji my brother if you no get money you be nobody otu ọbụla isiri ịkpata ego ịrụrụ ya arụ ịkpatara ya kpata otu ọbụla isiri ịkpata ego onye si ụba ajọka ọ maghị ife ọ na-ekwu otu ọbụla isiri inweta ego ụba amaka ọ ya aka na-ekwu otu ọbụla isiri inweta ego naira dị mma ọ ya aka na-ekwu etinye ya dọla ọkazi ụtọ my father bụ onye nkụ ọ ya aka na-ekwu otu ọbụla isiri ịkpata ego oge eweli iwe ama m na ihe unu ji nọ n'ebe a maka 4 million naira a na-achọ achọ onye ka ekwuru n'ebe a na otu kama imebi 4 million naira a na-ekwu okwu ya dị ịgwakwa gị eziokwu kemgbe nne m na nna m mụrụ m ejibe m anya m abụọ hụ 4 million naira mbụ agakwana m achọ ịhụ ya maka na 4 million naira a na-ekwu okwu m hụ ya wite anya m o nwere ike isi egbuo m from isi ibu m ara agbụwazie m ya wụ ara achọghị m ịgba ara nwanne nnukwu olu gị ebe ego ere hia mgbawa gị skọl dịka na mgbawa gị afọ hia ịbata ihe eji akpọ m onye na wee ọ dịka ịrapụ ala irigbu onye mgbe ịrapụ ala mba ana m apụ ara onye gbagburu ara wụ bịa mma m onye gbagburu ara mụrụkwa anya hia amụ m a na-asị gị mụrụkwa anya amụ m mfọ ndobi ego ya bụ ọrịa onye mgbu ịmara na ike nga mbụ n'ukwu na anyị m ezigbo arụ ya ịmara na ike nga na anyị m arụ n'ukwu onye mgbu ị mana ihe niile a megidere mechaa enweghị isi ya chụrụ ihe ọbụla achọ ruo mgbe onye a batara n'ụlọ anyị ihe gbasara ego gị aghachicha rotation ya ego esi ya fuo maka onye a batara n'ụlọ anyị asị m agba nkịtị maka ewurote mụ na esi dịka nwanne ekwenye ji ego gị na-asị tụgbuo onwe gị na-asị iji na-asịkwara efe ji afọ yiri asị dịka uwe ka m nọrọ ga-ale gị na-atụkwasị machine m lying on top of me musiki work nwanne m nwoke anyị m agwa
Akwa ihụ ihe gbasara ego ahụ Igbo kwuru. Chineke nna bi n'eluigwe ma n'aka m na-abụ dị ọcha. Nwere ihe nji ego mmadụ eme. Nwere uru ego mmadụ ihe gbasara ihe mmadụ ga-aba na ndụ. Okay, chịrịla m ajọ. Ọ dị ka mụ nwa bụ mmadụ butere ihe ha ka ọ kpụrụ 4 million naira. 4 million naira agụ ya sham dọwa ya otu hụ ya ma ọ kpụrụ mbido ka mba ma nọ nga. Gịnị ka m na-agị eme? Ọ bụ na m butere ụdị ego dị otu ahụ, banyere na ekwesịgo m ivanish. Mee ebe ntụ sọmgbe, ga ebe ahụ nọ na-ebiri ndụ, ma ọ m ga-ewapụ ogawa obodo Igbo. Gịnị ka m ji 4 million naira na-awụ nke na-eme? Awụm onye oshi. Ọ bụrụ oshi anọghọ n'ime m. Onye oshi chụga ma onye oshi. Onye oshi chụga ma onye oshi. Ije ụwa. Onye na-ebe a na-akọ akụkọ Igbo ekobara. Onye oshi. Ọwa mahụ onye ọrụ. Ihe ma nwa gị, onye oshi bụ onye oshi. Igboro ego gbalaga, igboro ego nọ. Mana onye m chọrọ ikwu. Ihe na nwa gị, ọ bụ ọnụ gị ka m biri 4 million naira ahụ. Gị wa ka e nyere ego n'aka. Ọ bụrụ na enwe ihe mere ego ahụ. Mkpụrụ abụọ ka m na-enye gị, igbochita ihe ebe kwesịrị igbochita ya. Ka m na-azụtara agụrụ na-eshi. Amaala m oge ibido lelewa ma na-asị gị ka ihe na-ega ị na-akọrọ n'elu ịkọrọ gbata n'ala. Abalị abụọ ka e nyere gị. Ime gị ga-ebute ego ahụ. Butere m 4 million naira ha ebiri gị. Ọkwa ihe chọrọ m emere. Ị hụrụ onye a? Ama m na-enwe mgbe ọ ga-ahapụ m. Mana tupu ya egbuo m, aga m ebu ụzọ gbuo gị. Tupu onye ebemila m, tupu onye ala ndụ n'iyi, ama ebu ụzọ laa gị n'iyi. Tupu gụ nwakwanye, wọsọ mmekarịra nnugbo asụ. Tupu gụ nwawa onye ihe ọma na-asọ nsọ. Tupu gụ nwawa onye jiri asụ ike ekwe efe jiri n'ahụ tupu gị egbuo m, ma iji nwanyị tụtụrụ m ihe ọbụla nji bere n'ụlọ m gaa be nna m ka zụrụ onwe m ike. Bikọs gị hụrụ ma wụrụ m onye nsogbu. Bikọ na-achọ nsogbu ga-enweta ya n'ala. Chere. Ịla ahụ mgbe asị gị laa. Ịla ahụ mgbe ị pụrụ. Ya mgbe ụlọ jụrụ oyi, ịla ya wuru ụlọ mgbede ọkụ. Iburule ego. Ịlazie ka ị zawazielu akụwa ndọ. Lee gị, enwe ebe ị gachi. Anyị niile ga-anwụ nga ata. Ije ụwa. Ije ụwa. Aga m agakwa gị ije n'elu o. Aga m agakwa gị ije n'elu o. Kwa iwe ije ụwa, aga m emenyekwa gị anya. Izuru ochi, bịa n'oge ekwugo ka. Izuru 4 million naira. Lekwa m aka. Yes. My father Bonyanko, Oya Kanegwe, Otobuli, Okay. Abishiri kekwe. Hi. My brother, if you don't get money, ị ga-anọ nga ruo mgbe ọgwụ na ịkpọlatara m nwa. Chiaka, ị hafụrụ m gị afụje? Ọ dịkwa na mma ọ dịghị mma o. Ọ dịghị mma o. Chiaka. Ya Chiaka efuwala. Ewu dị nwunye nwa m. Enwebeghị ihe ịhụrụ. Unu ji Chiaka egwu egwu. Ugbu a ka ị matara na nwunye nwa gị. Elenu nwa gị m na-alụ. Ị kpọrọla ya kpọfuo. Enweghị nwa gị m lụga. Ya, awụ nwunye nwa gị. Chiaka. Bịa ewu dị nwunye nwa m. Chai. Stop the area, eh? Stop the area.
Ogene. Ọ na-akụ ebe niile na-akpọta ebe niile. N'ọfụrụ obere kpam ịmapụta ego a ndị Betking ga-egonye gị. Na gị aka na nke aha n'ihi na ọ dịghị fecha fecha. Ọchịagha n'ikuku ọ ya abalị. Ọchịagha n'ikuku ọ ya abalị. Kedu ihe ị ga-ebu ụzọ eme ma ọ bụrụ na ụlọ ọrụ Betking makunye gị ego a si gị buru lawa? Ọfụhụ ọ baana maka na gemu 39 agbaala ya fọwa. Ọ wụrụ na Baka Merias na Betking ewuru obi ọcha na obi udo kwunye m ụgwọ a na akaụntụ m. Ihe mbụsụ ọchịagha, ihe mbụsụ ga-emewo igoro ụlọ ọrụ redio a stafụ ha niile ndị niile na-arụ ọrụ machisia ha niile n'anya dada. Amaghị m nwanne m, I will sack all from A to Z. Esomia? Esom? Ọcha, ị na-arụ na nga gbapụrụ mmiri? Iso na ongiwa bụ onye mbụsụ nge ongiwa na-anọ etichi m ntị n'ishishi ọtụtụ akụkọ sịrị I will sack you. Ongiwa onye mbụsụ ga-achụ. I will sack you. Ijego. If I have 40 something million, Ijego. Do you have money? I will sack you. Get my banner. Kelee ego tishi napụta m n'aka nwoke ahụ. Ị mara ya ụrụ na ọwụhụ gụwa ihe nwoke ahụ kpebiri ime m ntị abụọ nụ ya ọ ga-akwa uru. Ị mara nwoke ahụ dị na njikere igbu m egbu mana gị napụta m nye m ndụ ọhụrụ. Ana m asị gị thank you. Imeene na ọ na nwanne m nwoke imeene. Ndị ukwu ọ mmadụ ka ịnwụ onye asị jide ka o ji mana nke o ji dị mma, onye asịkwana ha ka o ji ya mara na nke o ji adịghị mma. Dede jide ka iji otu i siri were ahịa ezinụlọ anyị napụta anyị n'aka ajọ mmadụ, napụta anyị n'aka ajọ mmụọ. Ọkwa na ụgwọ ekwachiri napụta ụmụnne gị from shame. Chineke ga-ebuli gị elu. Chineke ga ihe ọbụla ị tụkwasara aka ngozi ga na-eso gị. Otu a ka Chineke ga-esi buru ngozi na-ebu nhogere gị na-asọrọ gị ụzọ na-ebu ụzọ na-adụ n'aha Jizọs. Thank you.
asị na ihe mmadụ na-amahụ tọrọ ya. Onye na-amahụ ndị ndọrọ ndọrọ ọchịchị agaghị ama otu ha si ebi ndụ. Ọ ga-aka mma ekwuru n'eziokwu ka ọ ga-abụ ndị mmadụ pụta echi asị nekwe ihe eji mara onye a nekwe ihe eji mara onye a. Ka anyị were na ihe a mere nụ dịka ihe na-eme gị ka anyị mee nnọọ ka omehụ ihe niile tara n'abalị bụrụkwa anwụnta. Biko akọ nwetagokwe m gị ọrụ ezigbo ọrụ ya na-eri ezigbo ụgwọ. Ezigbo ọrụ a ga na-akwụ gị ezigbo ụgwọ ọnwa na-akwụ na-ekwe ka mkpumkpu ego a ga na-akwụ gị. onye si ụba ajọka amaghị ife ọ na-ekwu otu ọbụla isiri inweta ebe ndụ tabakash ụba amaka ọya aka na-ekwu. Otigbo enwere onye ọzọ anyị nọ n'ụlọ ọsọ mụnwa n'nso. Otigbo enwere ụmụ dọtị ụmụ komkom ụmụ ihe ndị mmeka ụmụ ihe ndị atafụrụ atafụ enwere ụmụ dọtị ndị ikpofuru n'ụlọ a. Mgbe ụfọdụ bie na-ajụ m ajụ ya na-adị m keche ịchọpụta ma maka ọrụ m ma mahụ m ọrụ m. Enwere ihe ọzọ ọrụ m n'ụlọ a na-awụ mkpocha na nzacha na imepe gate. Otigbo zaa na ajụjụ m jụrụ gị enwere sorry ndo Otigbo saa ajụjụ m jụrụ gị enwere ihe ikpofuru. A na-ekpofu n'udeti na-ehicha na-eme ihe niile. Elele m deti ndị nọ na rum gị kpucha ma ndị ke nọ na rum ọga na nso ekpochakwala m ndị nke ahụ. Gazie enu backyard ebe a na-awụfu n'ụdọ kpochakwa ndị nke ahụ. Ana m eme ihe a steady. Ọ bụrụ na ị chọrọ ịchọpụta ma ọrụ mama m ana m ekpofu deti mgbe ụlọ mgbe ikpofu nke na Azulu ana m eje ebe ahụ egwu ọ bụrụ na ị chọrọ iji ya chọọ m n'ọrụ isikwa gị ebe ahụ ugbu enweghị ị ga-ahụ ekiliela m ebe niile. So ihe niile na-eme m n'ụlọ ihe niile m na-agabiga n'ụlọ sọgụ ọbara gị na-atọ ọrịa m na-arịa n'ụlọ ọgwụ a ele ma 4 million naira. Ihe 4 million naira kwanye ekwucha na ihe a. Mgbe ikpofuru ihe nwere garamozgo nwere akpa garamozgo ikpofuru. Ekpofuru m akpa garamozgo ekpofuru. Ikpofuru ole 4 million naira. 4 million naira. Ọ na ịba 4 million. Lekwule nnọọ nwa machara nwatakịrị dị otu a. Ụmụaka ya hụ ka unu adọọla ibi. Ama m na ọ ga-awụrịrị nnọọ
ụmụaka yahoo were pantị nwa ma ọ bụra ya ji mee ya o ji wuru onye arụ ọ gbasa gị ọgwa ka enye oke ji pantị eme ọgwụ ego ngwa chiga Naira dị mma ọya ka na-ekwu etinye ya dọla ọkazi ụtọ my father bụ onye nkụ ọya ka na-ekwu otu ọbụla isiri ịkpata ego Akaband, na anyị ji nga nyawo kama n'ọzụzụ nwa na-arụ ọhụnanya egbula akpala nọ nso dọrọ aka na egbula akpala nọ nso itinye gbasara nwere aka ya ji aga ebe niile akụkọ ya ji aga ebe niile ọ ghọtala big man enyi ọchara ihe ọrụ dị n'ime lụgharị ebe a anya ghọta ndị furu efu chere ekwe sike ma nne ya nwụrụ ozu ihe nne ya niile anyị ji ma nga anyị bi ọwala ha ya bịasị enyi ya anara ya ya nara anyị ya ghọrọ ndị be aka papa obiọma akpaga ha m n'eziokwu ịgodo ihe ị na-akwanye m ka nga mee nwa obere ka m na-enweghị atọm of sin n'ime m ịgodo ihe ị na-akwanye m ka nga mee because of anya ukwu ị chọrọ ịnakọrọcha ihe niile bikọrọ naanụ gị ihe anya ukwu na-ebute obi adịghị m mma eziokwu achọpụtara na ịmaghị ihe azụra m ndụ gị enwere m abalịle nna m ebe ugbu a ihe a m si gị ji eme maka ọdịmma nke gị nwa maka ọ bụrụ na ya bata be okoro ihe niile ịgbarara aka efe adịdị ihe iji ma gwakwa gị agwa amadị m ebe gị ịla ala n'ose ekwesịghị ịnwụ chaa ọ ezigbo mmadụ mgbe onye m chọrọ igbu ebe onye asị m gbuo ya gara na-achọrọ m ọrụ na-agbarị na-achọtara m ọrụ ebe m ga-anwụ onye na-achọghị ọganiru o nwere ike iche echiche ịchọrọ m ọrụ nsọ ọ bụ ekweghị anya gị ihe a ekweghị anya gị maka na ọjọ nwa ọkụkọ n'elu ụwa ya nwada nwa ọkụkọ n'onwe nke ya wee nwee nwa ọzọ pụtakwa na njọ nwa ọkụkọ n'onwe nke ya wee nwee nwa ọzọ onye na-eme ihe ọjọọ kwụsị ya pụtakwa na njọ ọ gaghị agara gị nke ọma wee nwee nwa ọzọ Chukwu kere ụwa na-elekwa gị pụtakwa na njọ maka na ọjọ nwa ọkụkọ n'elu ụwa ya nwada nwa ọkụkọ n'onwe nke ya wee nwee nwa ọzọ pụtakwa na njọ pụtakwa na njọ onye ọbụla kwụwa aka gị ọtọ nwadebe mmasị ọdaghị ịchara ibo pụtakwa na njọ nwa ọkụkọ n'onwe nke ya wee nwee nwa ọzọ
One now. Okay. Hey, we're not back in the one. Messi, I know what I did. What good? Y'all to penalty. I'm gonna get out. Half Betking, guys. Back in the you goal. Oh, Fumburu goal. Man, I get them like that. Go here. I could get to he get win. He get win. What happened here again? He get to one back. He get win 1 million. One man of me, I've made money. I've made money. Yeah. Ethiopia, Ethiopia. I go here and say, hey! Nah, he was Kuba. Did you just Kuga? Did you just Kuga? My question with the bed them. Ah? It's in Abia. My day. I'm going to sponsor you. Hey! What's not I'm going to sponsor you. That's my name. But listen, you know me, daughter, you're not down father. I like home here. Look at here. Since you matter na bolo na, give my time. Your problem are solved. Bana busigo. Hey! Ole! Down here. None go go. Tamana, woman of me. I will buy everything on that. Life is sweet, oh. That's why I'm taking life. To show you that life is good. Hey, ole. Nah, Oh, hey, Bagosa. Say Bagosa. Hi. Chidake na mene bere. Baka na sna baradro. Mala bra je 1 million since Bagamba. Vuga gishi. Na bi je mo Yes, my bagay. In the next 2 days, I go give me expire. Ya me expire mbianga. Mama go abo hemesh. In the next 2 days mbianga. Me wa hegum. I ga abo de mano. Abolam ge. Also poso ke baga. Bama also. So what? My brother. One father. Ogele. I didn't bolam. Come we can not okay, come with every no. Keep be no one father. My brother, you don't need to worry anymore. My brother, Betking, I call him Ogo. Yep, the piano can be go. Betking go la go. Ebara give. Abraham came now. A man buys you come looking for to your court. The man on Gamma Lake came up. Yaba. Onyesi ubajoka amaghị ife ọ na-ekwu otu ọbụla isiri iweta bilibendo tabakash ụba amaka ọya aka na-ekwu otu ọbụla isiri iweta bilibendo tabakash naira dị mma ọya aka na-ekwu etinye ya dola ọkazi ụtọ bilibendo tabakash. My father bonye nku oya ka na-ekwu otu ọbụla isiri ịkpata ego bilibendo tabakash.
my brother. See, Igbo, you put it for the Abba. The man did which. I'm the Benin. Or the Brooklyn. Or the man. But let us go inside. You see, get Bobby too. My brother, go again. Hey, what father? Okay, it's in a cake. But I don't get it from here. Hey, okay. Let's go. Wait. Let's go. No. We are baby. We are baby. I'm going to come on my shake up. Tabakash Ubamaka Oya Kaneku Wotobuli Siri Wete Bilibando Tabakash Nana Dimma Oya Kaneku Etinye ya dola Okazio Bilibando Tabakash My father Bonyanku Oya Kaneku Wotobuli Siri Pate Bilibando Tabakash Achoro eno Abwego Kiji My brother, if you no get money, you be nobody. What up, police? Ripate Bilibando Tabakash Irono yaro Ipatare ya pata What up, police? Ripate Bilibando Tabakash Onye si uba joka Amaghị ifo na-ekwu What up, police? Riwete Bilibando Tabakash